Geenụ akụkọ ụwa nke tata bụ Mọnde, abalị 13 n'ime ọnwa Juun afọ 2022 ma bụrụkwa ahịa nkwọ. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na-anụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Njinji jiri na Satọde n'ime obodo Ekwe nke dị n'ọchịchị kansụl Isu na steeti Imo, dịka ndị ọkpa egbe a na-amaghị ndị ha bụ zọchiri n'ime obodo a ma tọrọ ụmụ ntorobịa 15 n'ime obodo ahụ. Ndị ọkpa egbe a sitere n'iyi Njaba bụ nke dị n'oke ala dị n'etiti ime obodo Ekwe nakwa Amụcha dị na kansụl Njaba wee zọchie ma tọrọ ụmụ ntorobịa 15 bụ ndị na-egwu aja n'iyi Njaba. Otu nwafọ ime obodo ahụ bụ Akuko Uwa mere ka amatasio na ndị ọkpa egbe agbara egbe aghara aghara ebe ha kwụbatakwara n'ime obodo ahụ wee na-achọ ndị ntorobịa ọzọ ndị ha ga-atọrọ. Ọ sịrị na ụmụ ntorobịa ndị hụrụ ha tinyere isi n'ọhịa ma rie mbọmbọ. Akuko rịọrọ gọọmenti steeti Imo ka ọ gbatara ha ọsọ enyemaka dịka ọ nọrọ na-ajụ ihe merenụ eji wee wakpo ime obodo ahụ. Ka o sila dị, o mere ka anyị matasio na ndị ọkpa egbe a gakwara n'obi onye eze ha bụ eze Nicholas Ibekwe wee nye iwu ka ndị niile nọ n'obi ahụ maa afọ n'ala, ebe ha gara n'ihu gbaa ọnụ egbe 20 n'elu mana ha enweghị onye ha gburu. Mana ụfọdụ ndị mmadụ n'ebe ahụ nwetara mmerụ ahụ. N'oge a gbara onye eze ọdịnala ajụjụ ọnụ, eze Nicholas Ibekwe kwupụtara nke a dịka eziokwu. Ọ sịrị na mmadụ 4 ndị ọkpa egbe azọchiri n'obi ya wee gwa ha ka ha niile makpuru n'ala. Ọ sịrị na tupu ha abata n'obi ya na ya nwetara ozi na ndị ọkpa egbe a na-amaghị ndị ha bụ ndị kpuchisiri ihu ha anwụchiela mmadụ 15 ndị ya na-achị bụkwa ndị na-egwu aja n'iyi Njaba. Dịka onye eze ọdịnala siri kwuo, ọ sịrị na otu n'ime mmadụ 16 ndị ahụ anwụchiri bụ onye na-anaghị afụzi ụzọ nke ọma bụkwa onye ha hapụrụ ka ọ laa, bụ onye bịara tụpinye ime obodo ahụ azụ. O mere ka anyị matasio na mgbe ndị a zọchiri n'obi ya na otu n'ime ha nọ na-asụ asụsụ Hausa ebe onye nke ọzọ nọrọ na-akọwa ha ihe ọ na-ekwu. Ọ sị na otu n'ime ha nọrọ na-ajụ ya sio na ịbụ onye eze mana ị na-echekwa ma na-azụ ndị omekome n'obi gị. Ka o sila dị, ọ na-ekwuchitere ndị uwe ojii na steeti Imo bụ Michael Abatam enyela ime obodo ahụ ndụmọdụ ka ha webatara ha ozi ga-enyere ha aka iji wee hụ na ha nwụchiri ndị omekome ahụ. N'otu ihe yiri nke a, ndị ọkpa egbe atọrọla mmadụ 12 bụ ndị na-aga ememme agbamakwụkwọ na steeti Abia. Njinji a jiri n'okporo ụzọ awara awara siri Port Harcourt gawa Kaduna mgbe ndị a siri Ụmụahịa na-aga Ọkigwe n'ụbọchị Satọde gara aga. Emere ka anyị matasio na ndị atọrọ bụ ndị si na mpaghara Ovum dị na kansụl Obingwa, ebe ha nọ n'ụzọ na-aga mmemme ịgba nkwụ nke nwa ha nwoke n'oge ndị ọkpa egbe awakpọrọ ha. Ka o sila dị, mgbe ha duru ndị a ha tọrọ na-aga n'ime ọhịa ka ha bịara tọhapụ ụfọdụ ndị agadi nwanyị bụ ndị lọghachiri ma kọrọ ndị obodo ha ka njinji a si wee jie. Emere ka anyị matasio na ndị kpara arụ a bụ ndị a na-enyo enyo na ha bụ nnọọ ndị Fulani na-achị nnama. Ka o sila dị, ọ na-ekwuchitere ndị uwe ojii na steeti ahụ bụ SP Geoffrey Ogbonnaya sịrị na ha enwetabeghị ozi gbasara mmadụ 12 ndị a atọrọ n'oge ha na-aga ememme ịgba nkwụ na mpaghara Ọkigwe na steeti Imo. Ndị ọkpa egbe nọrọ n'ụbọchị Sọnde zọchie n'ime obodo Igama dị na Edumoga Ehaje District nke dị n'ọchịchị kansụl Okpokwu na steeti Benue ma gbukwa mmadụ 12 gbaa ụlọ ha ọkụ n'ime obodo ahụ. Ndị ọkpa egbe a ka ekwupụtara na ha zọchiri n'ụbọchị Sọnde n'elekere 4 nke ụtụtụ ma malite igba egbe aghara aghara n'ebe ndị bi n'ime obodo ahụ nọ. Otu onye isi oche ọchịchị kansụl Okpokwu na steeti ahụ bụ Honorable Amina Audu bụ onye kwupụtara nke a sịrị na ha ebutela ozu mmadụ 3 na Okpoga bụ isi ọchịchị kansụl ahụ, ebe mmadụ 5 ndị ọzọ ka e butere ozu ha site na Igama bụ otu ime obodo nke a metụtara. Ọ sịrị na ndị ọkpa egbe akpara mkpamkpa ha malite n'elekere 4 nke ụtụtụ Sọnde na-enweghị onye mara ha aka n'ihu, wee gbakwunyesio na ndị a egburu egbu bụ nnọọ ndị ntorobịa, ebe ha kwere ka ụmụ nwaanyị na ndị agadi rie mbọmbọ. Ka o sila dị, ọ na-ekwuchitere ndị uwe ojii na steeti ahụ bụ SP Katrina Nene kwupụtara nke a dịka eziokwu, wee gbakwunyesio na ha ezigala ndị ọrụ ha na mpaghara ahụ ma rịọkwa ndị obodo ahụ ka ha webatara ha ozi ga-enyere ha aka n'ịrụ ọrụ ha.
ndị ekperima atọrọla mmadụ 50 bụ ndị na-aga ememme agbamakwụkwọ ebe ha nọ n'okporo ụzọ siri Sokoto gawa Zamfara. Ndị a atọrọ dịka ozi anyị nwetara esiri kwuo bụ nnọọ ndị na-ere ekwentị na Bebeji Plaza dị na Gusau. Ha nọrọ na-alọta Gusau ngwa ha gachara agbamakwụkwọ otu onye otu ha na steeti Sokoto mgbe njinji a jikwuru ha n'agbata Tereta Bakuru Road n'agbata okporo ụzọ Tereta Bakuru n'elekere 6 nke uhuruchi Satọde. Ụgbọala bụ ndị njem a bụ ndị bịara agbamakwụkwọ bụ nnọọ otu ụgbọala Toyota Coaster Bus bụkwa nke ụlọọrụ Universal Basic Education Commission tinyere ụgbọala nke ọchịchị kansụl Gusau nakwa ụgbọala abụọ ndị nkịtị ndị ọzọ. Otu jikọtara ndị na-ere ngwa mgbasa ozi na steeti Zamfara bụ nke odeakwụkwọ ha bụ Ashiru Zurumi n'oge ọ na-akọwa nke a n'ihu ndị nta akụkọ na Gusau n'ụbọchị Sọnde sịrị na otu ụgbọala ha bụ ndị njem a na-aga bịara mebie n'akụkụ Tereta dị na steeti Sokoto ebe ha kpọrọ onye mekaniki bụ onye rụziri ya na nkeji 40 mana ngwa ha gbapụrụ kilomita ole na ole ka ndị ekperima a bịara zọchie wee tọrọ mmadụ 50 n'ime ha. Ọ sịrị na mmadụ 20 mesịrị si na ntala ebe ha nwetara mmerụ ahụ dị iche iche mana ka ọ dị ugbu a mmadụ 30 ka ndị ekperima a ji ma ha akpọkuokwala ndị otu ahụ wee kwupụtasio na ha tọrọ ndị a n'ezie. Dịka o siri kwuo, ọ sị na ha ekwupụtabeghị ọnụ ahịa ọbụla a ga-akwụ n'isi ha dịka ego mgbapụta. Odeakwụkwọ otu a sịrị na ha na-enyo na o nwere nnọọ ndị na-agbara ndị ekperima nke bụkwa ndị na-atụpinye ha azụ mgbe ọbụla ha hụrụ ndị njem na-abịa. Ọ rịọrọ ndị ọrụ nchekwa ka ha gbapụ ya ọsọ n'ihu na atọhapụrụ ndị a atọrọ n'ime 48 ma gwakwa gọọmenti ka ha hụ na onweghị ọkọkọrọ ndị atọrọ. Igbo ndị nwe mmadụ, chete nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Ị bụ onye rụrụ ọrụ n'otu ndị agha ka ị bụ onye na-arụ ọrụ dịka onye agha na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu. ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopuo ha n'akara nwudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. N'ihi njinji ahụ jiri n'abalị 5 nke ọnwa Juun n'afọ a bụ mgbe ndị Fulani na-eyi ndụ egwu zọchiri ma lee ndị bịara ofufe n'ụlọ ụka St. Francis Xavier Catholic Church dị n'Owo na steeti Ondo wee gbagbuo 58 n'ime ha. Ndị otu nchekwa Amoteku ndị na steeti Ọshụn ezipụgala ndị otu ha ka ha gaa chekwaa ụlọ ụka dị iche iche nakwa ụlọ okpukperechi alakụba dị na steeti ahụ. N'otu ozi nke ọnụ na-ekwuchitere otu a bụ Yusuf Idowu zipụrụ n'aka ndị nta akụkọ n'ụbọchị Sọnde, ọ sịrị na ụkpụrụ a bụ iji hụ na e nwere nchekwa nye ndị niile bi na steeti ahụ. Ọnụ na-ekwuchitere Amotekun sịrị na nke a bụ nnọọ ebumnobi ha ikechi nchekwa na steeti ahụ, chekwa ndụ na ngwongwo megide iyi ndụ egwu ọbụla. Ọ sị ha na ha ga-ezipụkwa ndị nche ha bụ ndị na-agbagharị n'ụka na uhie na steeti ahụ ịhụ na enweghị ụdị iyi ndụ egwu ọbụla dakwasịrị ha. Ọ kpọkuru ndị nwere aka oke ka ha kụziere ndị bi na mpaghara ahụ maka iwebata ozi ngwa ngwa bụ nke ga-enyere ndị otu ahụ aka n'ịrụ ọrụ ha bụ ichekwa ndụ na ngwongwo. Ka o sila dị, ọtụtụ ndị ụkọchukwu na ndị ụka amụtala ibu egbe abịa n'ụlọ ụka dịka anyị hụrụ ihe onyonyo n'akara nwudide nakwa ndị zibatara anyị ozi ka ndị ụkọchukwu nakwa ndị bịara ụlọ ụka dị iche iche bụ nnọọ agba egbe AK-47 ha bụkwa nke ha ji chere onwe ha maka megide iyi ndụ egwu nke ndị Fulani na-achị nnama. Ka o sila dị, ọ bụzi ihe na-ewu ewu ugbu a onye ọbụla gbaa mbọ chekwaa onwe ya ebe ọtụtụ hụtara ya dịka ihe dị oke mkpa ibuzi egbe abịa n'ụlọ ụka maka ichekwa onwe ha pụọ n'ihe iyi egwu ọbụla. Otu onye bishọp ụlọ ụka Anglican na Dayọsis Jeba bụ Right Reverend Oluwaseun Aderogba na nwunye ya ka a nọrọ n'ụbọchị Sọnde bụ abalị 12 nke ọnwa Juun wee tọrọ ya site n'aka ndị ntọ mmadụ na okporo ụzọ siri Ogwomosho gawa Ọyọ. Ọ bụ onye chaplain ya bụ onye siri na ntala mere ka anyị mata nke a. O mere ka anyị matasio na bishọp nke Dayọsis Ọyọ bụ Aladekogbe kpọrọ oku ka agbatara ha ọsọ enyemaka, mana tupu enyemaka abịa n'oge ụgbọala ha mebiri na mpaghara ahụ ka ndị ekperima siri n'ime ọhịa wee zọchie ma nye iwu ka onye bishọp a na nwunye ya soro ha bawa n'ime ọhịa. Ọ sịrị na ha ahụta ya n'ihi na ya yi uwe mwụda ojii. O mere ka amatasio
sio na agwala ndị ndu ụlọ ụka ahụ tinyere Most Reverend Henry Ndụkụba nakwa ndị otu bishọp ndị ọzọ ka ha mara maka nke a. O mere ka amata sio na o were awa ole na ole tupu ndị ntọ mmadụ a akpọ oku site n'ekwentị nwunye onye bishọp a wee gwa ndị ụka ahụ ka ha kwụta 10 naira 5 dịka ego eji agbapụta nwoke a. Mgbe o jiri 10 nkeji 35 gafee elekere 11 nke uhuruchi ụnyaahụ ka ha ka nọ na-enwe mkparịta ụka maka ọnụego a sị ka kwụọ. Ndị ọkpa egbe nọrọ n'ụbọchị Satọde wee tọrọ otu onye bụ onye na-arụ ọrụ redio bụ Prọfesọ Jamike Adiele n'ụlọ ọrụ redio Boss Radio 98.9 FM dị n'Owerri. Ekwupụtara sio na atọrọ ya n'isi ụtụtụ ngwa ngwa ha mesịrị ihe omume ha nke akpọkwasịrị The Forum, dịka otu onye bụ onye ya na ya so eweta ihe omume ahụ bụ Harriet Ijeọma mere ka amata nke a site n'akara nzirịta ozi Facebook ya. Ka o sila dị dịka ọ gasịrị awa ole na ole ka a bịara kwupụta na ha atọhapụla nwoke a. Mmadụ 11 n'ime 10 mmadụ 6 ndị ahụ atọrọ n'ụgbọ oloko siri Abuja gawa Kaduna n'abalị 28 nke ọnwa Maachị enwere n'onwe ha pụọ n'aka ndị ntọ mmadụ dịka ọ gasịrị ọnwa abụọ ha nọrọ n'agbụ. Alhaji Tukro Mamu bụ onye na-enwe mkparịta ụka bụkwa onye ọrụ mgbasa ozi nye onye ndu ụka alakụba bụ Sheikh Ahmed Gumi kwupụtara nke a wee sio na mmadụ 11 n'ime ndị a ka atọhapụrụ n'ụbọchị Satọde. Dịka otu onye agbata obi ndị atọrọ bụ dọkịnta Abdulfatai Jimo siri kwuo, ọ sị na ha enwetabeghị ozi gbasara ntọhapụ ndị a. Ka o sila dị, ozi anyị nwetara kọwara sio na ndị ekperima tọhapụrụ ndị a bụ ndị gụnyere Jesse John, Amina Baba Mohammed Gamba, tinyere Rashid Yusuf Basari, Hana Ajewole, tinyekwara Amina Jubril, Nabil Mohammed Daiharu, tinyere Garus Gambo, Hassan Aliyu, Peace A Boy nakwa Danjuma Said. Ndị a atọhapụrụ ka eburu n'ụgbọelu gawa na Abuja na ntụziaka onyeisiala Muhammadu Buhari bụ ebe a sị na ha ga-anata ọgwụgwọ tupu akpọghachite ha na ezinụlọ ha. Ka o sila dị, Mamu bụ onye bipụtara nke a n'otu akwụkwọ akụkọ sịrị na ndị atọhapụ gụnyere ụmụ nwoke ndị nọ n'ute ọrịa nakwa ụmụ nwaanyị bụkwa ndị ha nwere mkparịta ụka wee tọhapụ. O gosiri olileanya na mkparịta ụka ha bụ nnọọ nke na-aga nke ọma, ebe ọ na-egosi olileanya na ha ga-atọhapụkwa ndị ọzọ n'oge na-adịghị anya. Mmadụ 11 a gụnyere mmadụ 6 ndị nwaanyị nakwa mmadụ 5 ndị nwoke. Cheta na ndị a na-eyi ndụ egwu wakporo ụgbọ oloko a siri Abuja gawa Kaduna ma gbukwa mmadụ 9, tọrọ mmadụ 61 wee yikwa egwu na ha ga-amalite igbu ndị a ọ bụrụ ma gọọmenti agba ọnyụpa imejupụta ọchịchọ ha. Ụfọdụ ihe ndị ha na-achọ bụ ka a tọhapụrụ ha ụmụ ha ndị akpọchibidoro n'ụlọ nwa enwe nne enwe nna dị na steeti Adamawa, bụkwa nke ndị agha Naịjirịa na-elekọta, ma tọhapụkwa ndị niile bụ ndị ọchịagha ha akpọchibidoro na ụlọ mkpọchi dị iche iche. Igbo ndị nwe mmadụ, a sị na ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ, ya mere n'ebe a ka anyị ga-achịkọta ya bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka ịchụọ n'Owerri nchi ga-emesịanụ.